na soludo emechilo ndu dibia n'obodo a ama m ebe nkari no ama m level mu onye bụ akwa ọkụkọ onye bụ eze obi onye bụ mmiri enwe ilo ọdụto ife soludo mere meche ndu dibia ọnọdụ m dị sie ka gasị that I'm nobody ama m eji mo shi na ejigo nne gị debse gị tụtụrụ nna gị debse gị tụtụrụ na-eje n'ite ofe na-ekupe na-agụrụ azụ onye oshi nwanyị ọma nekwanụ m anya ọ ga-adabara mụ na gị ka nsi ele gị anya ọ dabatagoro mụ na gị tinye jalụ obili igwe sị m na ngwa gị na ọ ga-adabara mụ na gị obili igwe sị m na ngwa gị ikweta m ife ga-adịrị gị na mma ịkwụsị iji ọkpa na-aga kweta m abụ m onye tere mmanụ ụkwụ anyị ji eje na nwa dị gị mma na nwa anyị na-eje ọnọdụ gị ọ dị mma na-ekene skel bụ ị na-ejizi oji kweta m ka ihe ọma dịrị gị ka ihe ọma mebe na ndụ gị believe me aga m eme gị dịka nwaanyị ibe gị nekene nụ anya anwa na-ata gị ọdịgo obi mma nke anyị na-achị arụ adịkwa gị ikopune nwaanyị ọma kweta m nwere ife mama mmelụ gị ụmụaza mụ na ụnụ awọgbọ unu eyi ha ekene m onye nwere respect come on good afternoon ama m pụ unu n'ọnụ unu fụ onye tele nwanne unu a na-ene m atala m ụnụ onwe m ka ntala ụta maka ọ bụrụ na soludo emechilo ndụ dibia n'obodo a ama m ebe nkari nọ ama m level mụ onye bụ akwa ọkụkọ onye bụ eze obi onye bụ mmiri enwe ilo ọdụto ife soludo mere mechie ndụ dibia ọnọdụ m dị sie ka gasị that I'm nobody ama m eji mo ọ bụrụ na romantism agba ikpere na ndị ọzọ emelụ m akara m ịpụta na presidential election who is Tinubu onye bụ Atiku onye bụ Peter Obi ndị a na-aṅụsịala ebe nọ ọ dị ụtọ romantism melụ m emeki nwụlọ m ya mụ nwa nọrọzie mana ihe mụ n'ụbọchị tata soludo ebe imechiere m ebe m si eri nne ndị eluigwe ga-emechiri gị ebe isi eri nne soludo ebe imechiere m ụzọ isi alata aka ndị eluigwe ga-emechiri gị ụzọ isi alata aka yes ife ọ bụ mkpụrụ mmiri adịla mma kwa ụbọchị ịkwadote ejeghị na-eje shop enyela ama na ọnọdụ mkpụrụ mmiri ka ị na-eje enwe agbara na na gufu ka ị na-eje ị na-ele ị na-aṅụ ị na-elesị onwere nke ị na-eme ị na-akọkwa ya na be gị onwere onye nna-agwa mana onye nna-agwa ma onwe ya sepụ aka na gufu ka ị nwee ike dị ka ibe gị ka ị nwee ike na-eme ọfụma onwere ife ụwa bụ ihe dịkwanụ n'ụwa bụ gịnị agwaghị okwu ịnụrụ okwu Chukwu onye ka m na ya wụ ọgbọ ama m eji m ọ bụrụ na chi m gbọrọ m ọkpụkpụ oku n'oge by now ama m ebe nkari nọ onye bụ TB Joshua onye bụ Fada Mbaka onye bụ Ebuka Obi ọ bụrụ na chi m gbọrọ m n'oge ama m ebe nkari nọ by now na-eme ọfụma na-aga n'elu ọdụto chi m akpọrọ m on time yes abụfụ m onye njọ but now aka onye nwaanyị akpalago m aka ya akpalago m ka o si kpala Pọl n'akwụkwọ nsọ n'okporo ụzọ Damascus mana ebe chi m nọ wee kpara m aka bụ n'ụlọ ndị akwa mpi ana m ebu nwa na-ata nwa ọ kpara m aka yes ụmụ okorobịa na-eto eto sepụ na aka na mkpụrụ mmiri sepụ na aka na gufu o nwere ọzọ onye nwere aka ọrụ onye gbara sọs iche na ọ na-eme yahoo ihe na-ama na ọ naghị eme yahoo all fashion shishi jilo papa jilo ilala ntutu etebi ji shishi ibuchi anya etemaru adịgị ndị pụrụ mmiri onwere onye nna agwa mana onye nna agwa ma onwe ya onwere onye mkpọrọ afa akpọrọ nwoke afa